Ikwetọ, Ikwetọ, ele ebe ị gbara ga? Ị nọ na country a? Anọ m ya nụ na nwanne m, ma Jehova. Ikwetọ. Na obi atọka m ịhụ gị. Chineke, ele ebe ị gara after ka anyị mechara service ga agbalaga? Ee, erube 12 to 18 years. Ọ karịala nụ na lekwe gị gwa ahụ ụmụazị maka mgbe ị nọ na field na-eme otu a anyị mechaa Ọ dị ka service. chetara ya. Lekwe gị, ị ka na-agbazikwa bọọlụ? Mba, mba, agbagazi m. Ana m agba, mana ọhụụ nke eji akpa ego. I know. To keep fit. Okay, nọọsụ Naijiria kwa? No, ana m Australia for over 7 years. Australia? Yeah. Eliza nne m, lekere anya ụmụ ụmụ school anyị niile nga anyị ha aga school, mgbe onye ọbụla ndị nọ Australia, ndị nọ Gabon, ndị nọ Bauchi, ndị nọ ya, sọsọ m nwawa onye ka nọkwa ebe a na-akpagharị. Lekwe m, na-ekwe Imo. How nice. Ala ala Imo Steeti. I'm telling you, Chineke na-emekwuru onwe ya aha. Anyway, daalụ o nwanne. Ha anya m hụrụ gị egbula m nnọọ. Chai. Elekwana ihe ịchọga n'ogbe anyị nke ebe niile eke owu gị na Nwanne m, agarigidele m, ike agwụ m. O nwere onye m chọtara ya, my brother nọ over there nyere m nọmba ya. The man abịakwutele m ya ahịa ya kọrọ gbara gaa n'elu, ya kọrọ gbaga n'ala. M ga-ejikwa nye ya ego, m ga-ejikwa nye ya ego for ya. Agent. Agent anwa amagidele m. Hey, lekwe nwoke ma Amagidele m, ike agwụ. So Ikwetọ, so naanị gị onye nọ n'obodo na ị nwere handset, mana ị maha ka esi use ekwentị? Enwere m ekwentị. Mana ị maghị ihe eji ekwentị eme. So naanị gị onye nọ n'obodo a na-anụbeghị maka yulo.ng? Asịghị m gị Glo, asị m gị yulo, yulo.ng, yulo.ng. Gị lọgụọ n'ime ya, ya bụ gị launch ya n'ime the site yulo.ng, ya bupụtara gị every kind of property, ya bụ ihe ọbụla ị chọrọ ịzụ kpatagbim ọ dọrọ n'ime ebe ahụ. Ma ị na-ere ere o, ma ị na-azụ azụ o, ma ị chọrọ ịdashi mmadụ ihe a, wee ebe ọ ga-awụ gị ịlọgọ into the website, ya ebupụtara gị ihe niile, ma ebe ala ahụ nọ, bupụtara gị location ya, bupụtara gị ụlọ ebe ọ nọ, gwa gị onye nwe enu, dere gị nọmba, everything about that website ị ga-ahụ ya. Nga ahụ gị zụrụ ala gị very genuine, nwere onye gị na ya nọ kọrọmakọ, nwere onye ga-ana gị agent fee, accommodation fee, mkpagharị fee, ọ dịsị ihe na-aga hụ gị, gị zuo ike n'ime phone gị ka ihe niile ndị a dị. So you Yulo, yulo, yulo.ng. Let me Type, let me type ya. check on it. Yulo. Y Y U L O dot N G. Ọ weela, ọ weela, ịhụ na ya? Oh, ihe ọ dị Very simple. Ya ihe nọ na-agagharị since. Ihe a na-emekwa ebe ahụ anyị na a na-emekwa ya ebe a. Ọ bụ ndị ọcha na-ebido ya, ha mechaa ha wefetara anyị. It's improving gradually. I'm telling you. So biko, agagharịzina, banye na Yulo. Yulo is a nice place to be. Problem nlago ka m ga-echeki ya. Alright. Ngwa, njisi ike o. Alright, my Chetakwa ihe m gwara gị, yulo.ng, yulo.ng. Kwuo ya. yulo.ng. Kwuo ya ọdọ. My brother, hapụ m ahụ na Kwuo ya, yulo.ng. Kwuo. yulo.ng. yulo.ng is a nice website where you can get your properties. Ngwa o nwanne. Imo. Eh. Nlago ka m mee ya. Ngwa, jisi ike o, gbado anya ama abịa n'ụlọ bịa were ihe ahịa o esi m gaa na-esi gị na ha ma abịa iwere onye egwu, onye egwu, onye egwu. Mwelube the kiss nwa. Take a kiss nwa. Oh yeah, chop the kiss nwa. Ọmọ get go hate. Oh yeah, take a kiss nwa. Ọmọ get you too fine, my baby. Welube the kiss nwa. I no go lie, what I mean, see. Imakwa ni mo. I no go lie, what I mean, see. Maka na-efu emo. Because you sweet and tender.